ndị mmadụ anyị na ha wepụta ije afa niile ụfọdụ n'ime fa nwere ife dị iche ihe mkpọbi okwu anyị wee dịgide ndụ wee ruo oge awa anyị wee sị na ọ mara mma na anyị ga-abịa ka anyị kpọpụ obodo igwe n'ihi na ọ bụrụ n'ike nke mmadụ ọ bụrụ n'ike na-eme ka nke amịrị nke ọzọ o nwere onye na-edu anyị odumejeje duru ụmụ gaba odumenala duru ụmụ gaba odumejeje duru ụmụ gaba odumenala duru ụmụ gaba ike ike o ike ike mbọ ike ike ana m agba ya ụta ụta nwanne m nwoke oge ekwekwasị gịnị na ọ bụla ị mara gịnị na ndụ edeta ala ọ dị gị mma gị too Jizọs gịnị ike Jizọs ike anyị agaghị adị enyi na kpọtụ biko ọ mịnwa anọ n'ọgbọ ihe mere na-ekwu gịnị na tata bụ ụbọchị akara aka onye anọgide na aka gịnị ka a kpee ekpere ọfịsịalị ka mara ihe a na-eme gịnị n'obido bikonu ikpere ọbụlisi kpukpu ọbụlisi bikonu onye ọbụla gbu ọbụlisi bịara abịa ma ime na agba biko gbuo ọbụlisi biko ndị onye agha nwanne ya nọ saịtị na biko ọ bụrụ na usoro anyị gbakọta na nso ndị onye agha nwanne ya nọ na saịtị gbakọta na nso bikonu ọ bụ na aha Jizọs ikikere na ọbara Jizọs dadị dị nsọ brọdụ Chidika gị anyị nọgidere bido na Jenụwarị wee ruo n'ụbọchị atọ bụ gịnị bụ Disemba gịnị tọd ogo ndị mere gịnị ogo ndị etirela ala ili nwe ndị mere gịnị ndị nọ n'ụlọ ọgwụ nwe ndị na gịnị nọ n'ụlọ nga kama na anyị dị gịnị anyị dịde ruo n'ụbọchị tata anyị na-asị ekele dịrị gị n'aha Jizọs dadị anyị na-ekele gị n'ụbọchị tata anyị lọgụ bụ onye isi na onye mgbucha oge a na-ebido onye agara nwanne ọ dị ka gịnị ka aja eme ka ọla ahịa eme batụ n'ụbọchị tata na ebe anyị nọ a na-asị gị ekele dị gị n'aha Jizọs dadị ihe niile a na-eme n'ụbọchị tata onye ukwu onye ntakịrị ebe a n'ụbọchị tata onye ọbụla bụ member of onye agara nwanne ya ma all our invitees we thank each and every one of you for coming. We bless the Almighty God because He is the beginning of the end. Yes. We pray that whatever we are going to do here today, starting from this moment to the end of today's party, the Lord will be the head and the tail. Amen. We pray that any one of us that are here today, while going back, nothing will hit you on your foot, on your leg, on your body in the mighty name of Jesus. Amen. We pray that whatever we are going to do here today, God, may you take absolutely control. Yes. Ask you the omnipotent Father that you are the beginning to the end. Yes, today is 3rd of December, 2017. Father, we still have about 3 more weeks or so, or 4 weeks before the end of this year. We pray that we will see the end of this year and many years ahead in the mighty name of Jesus. Whatever be our aim of this organization, Father, we pray that we will achieve it in the mighty name of Jesus. Amen. Next coming year 2018 will be a year of joy. Amen. A year of progress. Amen. A year of favor. Amen. A year of long life and prosperity. Amen. A year of every good thing that man can think of. Amen. It shall be well with us in the mighty name of Jesus. Amen. We pray
absolute control. Yes. May you be with us at the beginning and to the end. Pray that whatever we are going to eat here today, food or drink, may you bless and cover you with the blood of Jesus. Pray that we eat and to the nourishment of our body and to the fulfillment of grace and our Lord Jesus Christ in the mighty name of Jesus. May you have your way in our life. May you have your way in our life. May you have your way in our life. The blessing that you give us in this year 2017, in the year 2018, we supersede in trillion force in the mighty name of Jesus. Father, may you from heaven above, shower your blessing upon your children. Amen. Yes, Lord. Amen. Even those that are on their way coming, Father, may you shower your blessing upon them. Amen. That in the year 2018, that each and every one of us that are here will have a cause to testify to the goodness of your glory in the mighty name of Jesus. Amen. We pray so in Jesus' mighty name we pray. Amen. Hip, hip, hip. Hooray! Hip, hip, hip. Hooray! Hip, hip, hip. Hooray!
maswefe, Bifi woman and a biko church, Mokin a hat to the only way. Whistle among the pizzic cadence, and go to the jeep, I remember Baba. Give me a shot to an Abura Kai Kai. I did me call them up with Pai Queen under your roof on the Uli Bam Bam. Equal again, neg money. Be my life with the master of ceremony. I put the gum, anything in Cholo Asco. If you go to Nazaga Punko, no, on your backside, if we no, Nago Kudala, one, no, for your number, one, no. Hey, man, you need it too sharp. They took it cause it's too tough. Shall I make you no look down, no? For your matter, I go throw my pole. Go bata Hong Kong bulike Omotola for your sake you can't keep your body lamba for your sake I left to my girlfriend Belinda baby can't you see that my one with poverty no bego Ohamne my hit no bago Imasikwa no runi welugo This and I just a fake welugo That's why them a call me Papa Kono Tobu wese kono Ese baby bambu Papa Kono Original need, proud to be Igbo, anywhere that we go. People now bump off me Louis Figo. In America, in Japan, when we go to Costa Rica, when we go to Latin, we go to UK, we go to UK, we go to Brother,
Chalo, my mic, if I were young, I want you of Hong Kong. Oyana one day special club of Ningwelo Bindin Diego in my family. On my bus, the king of Thailand, the BKK Las Vegas, that's Menubu States, Canonil, Canos League, I'm not one.
Everyone, a second, a second,
For your sake, you don't keep your number. For your sake, I left my girlfriend Belinda, baby. Can't you see what I want with my Martino? I'm under my heat in your bag. You must have a lot of people. This and not just all the people. And then I got some Belinda, baby. You see them all with Mama Tino, baby. I'm like my eating on my go. You see what go get the man
Yeah. Wannan sai yo kuma here. Of course, no. No, so I don't know. I can acquire. As you can see.
Olha foto, anasa passa. Eu vou tocar meu maza, from different angle. Yeah, no, mother, I maza from different angle. Well, we have for that name. I'm a Okolokan. You're welcome. The was a get and so I'm one blood. Chief. I mba udo karịa ọrụ mmemme ka anọ n'ime anyị na-enwe aṅụrị onye aghara nwanne anọ m ya enwere ife na-emenụ enọm ya kpatụrụ ya aghara nwanne ya ka anyị na-eme obi ọma tomorrow. See, I have something on Hong Kong again. Udodi.
Gracias.
The same place, the same side, my barbecue now. One the video from one the yellow machine by five guy machine. I'm going to be a one of the walk by one way I don't pass. While I love my Carry go. Mama, get up here on YouTube. I know from my yeah, you will be able to try my work and mother. I am over a minute or 2 minutes on catch one to put to buy dry lata. Snatch you over that, because I am I do that. I make it over that. Look, I go to that. Look that. I let them work and mother. To put them out, them one. Who is your garbage? Guide your garbage one. I got dry okay. Dry malaria, dry malap, dry my lap. I had no balance. I got dry Jesus Christ, amen. Don't want. Thank you so much. Can I feel him more? Can I feel him more? One more. Odogulesia. What's the other game? I have No, we don't want to return the vision. That's your way. That's your way. Yeah, that's so when money not pay, when they carry me when money not pay, everybody wanna pay. When money not pay, when they just put their face. When money not pay, nobody can come my face. Right? Now I'm for what? For right.
Here we go. This is 1 minute. My love, brother. Double answer is all getting seasonings. I can do it. And then I'm my Okay, we are ready for you, okay? Make it enter mouth, man. Before you go die for the camera. Only one day. All is Now we go to your Fuba. We go to your Fuba. Now, for you, I can
ọmụ a bụ sọrọ ọkịka onye ebube eze onye ebube eze onye ịba ebe a onye ife dị mmadụ m mma Zaria futa.
Senior, let's play. I don't know what that goes. I get the charge here. I'm going to tell Papa, when you're not going to be
Show up even late night money. Ain't no good, so in the bed, the rules so we step in the cake, everybody feeling good, we do it to the best. Money now, so we burn to the sundown. A celebration, we dey pop. Some people don't cause they hate them, but I'm not good. I'm not shaking. Your chairman, see your chairman. See your chairman. No, like you go now. See your chairman. I can feel it. I saw love cassava. I got to beat cassava. Baby, if I maybe you too sweet, if I jump I could be dancing to the body. Look at the Papa Lada. If I oh baby, maybe you too sweet, if I jump I could be dancing to the body. Oh, Papa Lada. So love is a beautiful thing. Get you a good life, love is a wonderful tender feeling. You don't feel good ginger. So baby, dancing. Everything in your eyes, they give me life. I could give you love, the thanks to you. Say, baby, give me the body. I never did it
Look 舒緩因藍光導致嘅眼睛疲勞。樂登 Pro 萬秀雷燈。Kupi esempio originale fino a fai no yeah baby for your sake I feel to fall in the river Niger makagi no putting go bata Hong Kong bubulike for your sake can't you go the lamba Belinda oh baby oh I want to carry a
I can afford food over. So much more. Banco. Oh yeah, good. I'm going to go na camera, né? Imagine quando ele tem chato. Claro. E mandaram meme na dola. Maramba, biatele. Dia solumo. Can you see that my wife poverty no dey go? I'm not my east no bago. In my life, you will go. No, it's not so very go. That's it. They come with my back on the road. Don't mess and go no. Brother. Wanda koluna mamme wanda kan do fadi ci na mappe dene ma bula za ba kane jendo si na le se kane ne aka do cha wala ba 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 ke be le ke be ta aka do cha ba cha nan ga ta no bodo yi bonga da buli kirata sa jo wa so bo aka do cha obe mana me do ne fina sweet mana jim manya aka do cha be na Malaysia da chi to wanda ne ko buri sa che ga shi ta wanda ki fada wan nudo Are we on the show now? I go pay. Sorry.
Sonye kene ya. Ọkwa mkpọ ya Sunday, ọ sị na ma yere school. Ọ sọ na ya agba m ịgba m agba m ịgba m. Ọ gị Sunday na isi na ma gara school. Ya kids. Gracias, ya good. Ya tú estás con la gana. HK Gang, doing this with your respect. HK King! Kupi, Ezenko, original need. You know fight no? However they for. Uncle Bully guy. For yourself, you can't get your body like that. Everybody talk about you. Because say, they must see my people for roundabout you. Baby, know they love you. It's already out you. No. Back in the day, they must say, the boy not up to you. I just they shout to you. Get up, I go come on, I go say no. Oh, baby, I feel on, I so say no. Fosu will give me a banco, no. Pass my banco, no. You say, I feel to fall in the river Niger. Makagi, Naputi go bata Hong Kong Bulike. Omotola, for your sake, you can't keep your word, the lamba. Number! For your sake, I left my girlfriend in love.
That's why they call me Baba Kololo. Don't present Kololo. Baba Kololo. Present Kololo. I didn't make a number of televised me and under your roof in the Uri as I'm he won't be the next money. We make life for the master of ceremony. I got the good man in the nation. That's all we're burning, eh? Like the play the show, we just yeah, we got the dog, on bicycle, right?
Want to dance? You can go close there. You can go close there. Hey,
Ochiye.
Hey, join us!
ebe a na-eme bụ na a na-emesi alọ maka ọtụ na-eze nwoke bụ nwaanyị kụọ ya 365 years with ogologo ndụ na na-esi ike anaghị Koto hadi alafa, sama dia wana. Amma biyo na bana sa ko ko ala ka ma ka jeno. Ma we fuji. Ai kenere no rosa purite. Ma ya ga se wannan. Onye Biafra, onye ezigbo mmadụ and onye nnukwu ego. Capital ọhịa. Ọ mụnwa na-anọchite anya capital. Onye na-anọchite anya capital otu akpa. Abi Hong Kong. Ya gasị nọ. O nwere onye na-anọchite anya ya, ọ mụbụ Nnabike m ebe. Ọ mmadụ na-anọchite anya m nwanne. Ewetago. One love. And Makaga, before I married him, I'm a Boba of his cover. Boba of his cover. Boba of his cover. Ezuna headband. Medina, you can
Baby, show them, show them. I someone your time. Sweetie African Taringo. No one watch. Electric. A second away. Never get lost. And we're going spend the last night because the steps still on our own. And we're joining that line is what we want. Everything I went through, you were standing there by my side. And now you're gonna be with me for the last song. God, would you wait? Hold every memory as you go. And every road you take. Yeah, I'm waiting. You know? Magende gonya de ajani ene gwogo kolu kanze de akwomu ni komai Ogoro kanzo de ogoro ni kanze anya zuko nali maka na mapati zokolo kwa ni mu owo pelu se maka mba mwana ba mwana bene bene ke mo bene na nonu wo ga ibe nde bele akwa ibe nne eje ri ona no ya diwe
ejekwueli ọna n'oya mmanụ apụnapụna dịrị pilo ele nwa onye apụna ya efekwa akwa nwoke onye ụzọ ọ tụwa na lebe nne mụrụ ya Now DJ man, DJ Edistic. This man got Hong Kong. The man culture. Baba, I greet you, Baba. I'll go, you doing? Flash kind of that. But that's also like I ẹlẹ́wọ̀n bùrọ̀ máa mẹ́ ọwọ́ ẹ̀lì kan sì ìdírí ọmọ abẹ́rù ọ̀sán nílò ọdún máa ń. Okoro Kanze. Bíkọ́ sí ìtẹ̀lú kẹ́lẹ́rì kì í délé kẹ́lẹ́kẹ́ náà máa mẹ́. Mẹ́ka kúnakúna jìrì pìlò mẹ́lẹ̀ wọn àmàlà onye àkúnà bù yẹ fẹ́ pápá nù nà nkà ọ̀pọ̀ ẹ̀rọ. Ijele n'ojo otu. Anọ m ka ọ na-aha. Nkene rie ọma mme ọzọ ka obodo kirie eyi. Na-abụ inye n'ebe ni. Na-abụ inye. Anointing. Ijele n'ojo otu. Anọ m ka ọ na-aha. Ọkwa iburu na ikene wọli ọma mme. Mana aka nnikwu aka ekpe na aka ekpe ya kwụ aka nni. Okwu mbọsị ụtụtụ. Nne chetara m mgbe ị bịara obodo wee gbagharịba agbagharịba obodo wee kwụgharịba akwụgharịba mana ị gwara baba ma ewe ibe na mbọchị bụ ihe eme ibe na ndị ya alatụ ndị ya aṅụrụ ala ijele n'ojo otu agwara m na o nwere onye m chọrọ ka mbụ abụ nna njelu ka m bịaruoli ka mfụ onye ọgwụ wee gwụrụ ọma mme na-eri ọma mme nekwuoli okolo ka nze mmanwụ ikolo ụmụnne na-abọ ihe obodo eze nkụ ọma mme eme mụ n'afọ nna anya nwa na amụọ nsọ ọkwa ibe na-eseduru chukwu na-ekwesị okwu mgbasị na-ebezi anya nne nekọtara riri anya o ji wee kpawa ego wee kpacha ego unu na-ekiri ya ekiri o wee zapụ ọma mme ọgbari ọma mme onye jenu na Naịjirịa ọgwọjekwuo na anajekwuo na mmiri ọma mme kwa ọkwa eziokwu mgbasị na-ebe anya n'ọgbọ ka eju na-eji awa onye nwe ntị na onye abụ ya anụrụ ọnụ mmanwụ onye akpụ obu ya ebudozu enyi mgbasị na-ebe anya na ọgba bọọlụ eji nri agbari akpa ntụ ijele nwoke ọkwa eziokwu ijele nwoke m Singapore nsọ na ebube eze mana ọnwa ike bụ ya otu orie ibe kere isi mana ike nke adịghịla anyị esi onye ọkọ ụwa adịghịla edebere ekuke ọma ntarịara anyị mgbasị na-ebe anya nsi nenekene kupi inene eri ijere na mgbogo inenekeri eri ụmụazị ebe anyị
Nene wana kudu ibe mo na ni jelo ni tawe mala mmanwu me ku mu aziba ni ndi jeta boy we natanye wolo pa we pe ni betologonogo za ko na daga nga gwara mo mamme nga gwara mi jele na south odegwu ewekwa ni we gedi ba na etu yi kan tuengi ono neni nwa Ora nei Ronaldo! Hello nwanyị na-anọgharị maka ọ na-eme ọjị dị mma nze atọ ọjị ọjị adịkwu mma nze ya atọ ọjị ihe kpatara nze ji anwụ ọnwụ ike ọkwa ị na-anụ ọnụ mmanwụ anyị nọ n'ọkụ ile kacha ọnụ na mmanụ aṅụ were ụtọ ọkwa eziokwu mana si delu edelu na akwa ọkụkọ gba ọbara njọ dị ya n'ime ọmamme ijere na mgbago ịmakwa iwuru nwaanyị na mma Soludo is here. CBN. Central Bank of Hong Kong. Abego wa yo emela kera. Emela kera. Okoko. Okoro ikanze. Okoro kanze. Akuna abuwo, imani abeluwo, elebu goji we never manya we necha manya. Imani na Hong Kong. Akwa imeneli we mechata mmanwu ibe. Mana mma agọrọ ya ọgwọ nke si weta ibe nyere okolo kanze na mmanwu ikolo. Iyi alaka tutu ma alaka anya nka ama ma kwuru ya ikelete ike. Mgbiko gị na-eneme n'ọdịnala na-ebu eke n'okike dịbe ya emapụ na wee nata dị enye nwa maka na akwụna bụ ịkpọwagide nkụ ihe niile na-akpọwa awụ ọkwa ịbụ ụgbọdụ ụgbọrọ na-agba kekwe na akpọride otu a ka ọ dị mgbazi na-anya ụgbọrọ na-agba kekwe na akpọrị ka ọ kpọrọ na ndụ ọkpọ ọnya n'ọnụ etu a maka nwa ka tolitere etolite mana ọ jụ ibe mere nne ya ya eme ya ọma nwụnwe onwe ya n'ọnwụ ọkwa ịbụgo na obodo ezukọ narị ụfọdụ na-achọrị ka mara onye bụ ọma mme mana si marụ amarụ na odegwu ọwụ ga na ma ọkwa eziokwu na-ebe anya biko si na-elebezie onye vidio na-ese onye foto na-ese mana ndị sikwari onye foto na-ya asakwa asa ọmụmme ele enwe ka isi were mma wee na mmanwụ ọjị ele enwe isi were nkwụ wee na ama ọjị na mma ewere nkwụ abụ wee nyere ebube dike wee n'ala mmanwụ mgbọsị abụ ka alụsị nwe mmanwụ ji ejiwara mmanwụ mmanwụ
Malasi delu edelu, nti dukana lima ogoli. Abulu ni iki somoto akuni pointi yo we sebe. Okolo kanze mmanwụ etiri n'ụkọ mmanwụ mbosi etiri mmanwụ wana nwaanyị a na-ala echiri di ya nni nwaanyị chiele di ya nni ya kwụkwa dọgbuo ya ọnwụwa onwe ya n'ọnwụ ngwasị na-ebezie nwa nwere akụkọ mma akọrọ ịkọrọ obodo nụrụ ya nụrụ onye tọ ntị ka ọ nụrụ ọnụ mmanwụ Edu wando. Edu wando. Ngo kekedi ba netu ini bia kwala wala ho we batani na mmamu iko. Akwamia o nwere event chọrọ ka ngwa yi nekweli ọma mme ọ bụrụ na ọma mma nọ ya ebe ọ bụrụ na ọma mma nọ ya ebe nwa nwoke zalụkọlụ ka epukene na okwu mmanwụ na-asọ ọnụ izecha kọlụ ịbịa wee n'ụgbabụ mana ọ bụrụ na ọma mma nọ ya ebe nwa nwere ibe karịa ime ọma mme nwa nwere ibe mkpụrụ n'ọnụ o nwere okwu mkpụrụ n'ọnụ obodo delu edelu onye tọ ntị na ọnụrụ olu mmanwụ mana chikezie ogbenye aza ajọ mma ọkwa eziokwu mbikọsi delu edelu maka ene ka onye dị aja n'ike ọgbagụ were anya chichuo mmiri o chuo ibe tolo ogologo ike nga adịghị ile anya esu onye ọkụ mbikọsi delu edelu
n'afọ nna na nwa na mmụọ nsọ ọkwa ibe na-esegolu Chukwu na-ekwe nso N'ezedegwu mmekọsị delu edelu o nwere okwu o nwere ibe mana emechalari mana ekenekwa nkekene ibe na-ekwelu ya egwu ene ka mmanwụ mgbe ndị aṅụ ọnya na iko mmanya mana ebe isi weta ibe inyere mmanwụ ibe akwa akpụ ibe enwe inuwe ọkụkọ ọ ya amụrụ ya egwu ịlụta nwaanyị na ọ ya amụrụ ya nwa onye tukwuori na ije eri amụ nwa ọlụta nwaanyị na amụ na nwa ọmụta amụta ụkpara ekwu onye ọchọtọ nke o ji eme ya ọdachi ekwenye ya nkume chekwa onye ọkpara ekwu Aja mmụọ na isi. Aja mmụọ na isi. Mmadụ odogwu na-ekweri ọma mme ijere na South ijere na mgbogo ọma mme edu ụbọdụ kedu ibe ya eme akwụna wee nata di ya nwa mana ọnwa ike bụ ya otu ibe ana ri ala to ma ngulu ku ala to to para sa asia Oti moto n'ụkpọ odegwu nwa abụdị mkpa na ya afụ ogologo imi ochie moto n'ụkpọ moto kara nka mana anyị mana moto gbuo moto ebu n'ala ndị nwe ozu nke nke azụ ya esuo n'ọkụ mbikọsi metikwa ọnụ mana o nwere ibe a na-ewe m iwe o nwere ka ntị wee nọrị ọ na-emekwu m etu m gbata ọzọ ochie moto n'ụgbọ agbatagbo ochie moto n'ụgbọ mbikọsi delu edelu na-ekeneli ole otu wee gbatazie nwa na-eme m etu ọhụ nwa m dị ma ọnwa ịtọ ọ mụta na ọ ya amụrụ m echi mkpụ ya aka n'ike ọ mụọ n'aka aka kedu ibe ya emezi akwụna wee nata ya nwa ochie moto n'ụgbọ ekene ngike na ibe na-ekwelu ya ekwu ọchọchọ nke oje mee ya ọdachi ekwenye nkume ya echi ya ọbanye ochie moto n'ụkpọ akwa ọkụkọ ligbere elu nkume egbolu uche n'aka nwata nke eji eta bụ mana otu ọtụrụ gbara ebu ọgbọ ebili nharị maka nke eji eta nkupi ya odogwu ntu ọkpa tụkọta ọkpa ọ ga-etutedo ọkpa nne ya na agịrịga ene-eke onye dị aja anya ike mana ọgbagụ were anya chichuo mmiri ọgbagụ abụ echuo ibe tolo ogologo ngedi ibe ya eme akwụna wee nata ya nwa ngwasị delu edelu ka nke ọma mmekọsi delu edelu nkupi odegwu nwa ochie moto o nwere akụkọ mma akọrọ yi makwa mmanwụ a na-ekiri ekiri okolo ka nze mmanwụ etiri ụkọ mmanwụ mmasị delu edelu nna m na-akọ akụkọ mmasị njelu Lagos ka m merebe mmanwụ ochie moto Baby boy, it's sharp. No difference, baby boy. I want to do. Imagine you can do, but you no difference, baby boy.
I want to give you my love, baby. Honestly, I still appreciate you guys. That one you take home, okay? That one you take home. I don't know if
talk over. If I tell you, say I love you. My money, my